Dama. Mana ngani wa ni office katala. Akwete m na-agba gị bụ ị na-emebe ha na nebo n'anya nwoke m. Ịmala moto dị ihe mgbe moto dị mma mana anyị ga-eri ọfịs ịmala anyị n'idiri ego by all means mana anyị ga-egwe ọtanetọ 120 ọ dị masị ọ bụ nebo brembọs anyị gwa ya 150 150, 120 watt plus 150 or 300. Mba, okay. 270. Okay. I have workmanship. 30,000. 150 or 150. Wow. I may have 300 round number. Round figure. I think why you break here. Na SILAS. Ego. I need the ego. Now to make am akogwo. Ugo school nwa m. Edekwu ge ọ dị nwakatịrị nwaanyị ihu nwakatịrị nwetara ọhụ tesi tesi kwa nwa mbụ gbum ihu nwakatịrị elekwa ihe gịna tesi tesi nke a n'ebe SILAS ọ maka ukwu tesi ukwu tesi ukwu ijeche ịnata nwaanyị ego idekwa onwe nsogbu ọbụla ọzọ inwe ịkwụ ọnụ ụgwọ ụlọ ebe m nọ enweghị nwaanyị iji ụgwọ ụlọ landlord iji ụgwọ ụlọ ya ga-ezi ike mgbeta ha lega ọ dị mkpa m kwere tesi mgbeta ha lega anyị ndọwa ya ga-egwere kege SILAS n'anya ụgwọ ụlọ nwa ga-akwụ ụgwọ ụlọ m ụgwọ nwa m ụgwọ akwụkwọ afọ gị dị ka mbụ gị kala ka matara ama m na unu ghọtakwa ka anyị si kụziere unu ka eji amụ ọkụ a ka esi amụ ya bụ ọkụ ka ọ ghara ịdị na-eri egwu unu pịa ndị ọzọ lụtakwa unu kọwaa alụfa amalụ ka fa ya esi na-eme Chineke dozie unu ifuleta unu bịa kọwachala anyị aghọta m ifu nne ibe na-agwa gị ifu na ya dị ebe anyị ụmụ ndị ji abalị bụrụ mmadụ wele aṅasị na-efe efe ha na-akwụ ụgwọ ọkụ ọnwa ndị ji abalị bụrụ mmadụ were ndị a na-eme olu n'abalị fa pụọ olu n'ụtụtụ fa abata na-amụ ọkụ ha mụchazi ọkụ mbata kwọrọ mfe ụgwọ ọfọ na yuz chọkwa chekwanụ ihe awụ ihe a na-anụrụ ọgụ ka m gwa unu nke bụ eziokwu unu nwee ike ime ihe a ntụ anyị si kọwara ụlọ ya unu ama nwee nsogbu unu mara ihe ọbụla na-eme unu tinye prepaid meter unu na-eri dị ọsịsọ unu akwụsị iyi uzu ya ụlọ ọbụla mgbe ọnwụrụ unu anọghị n'ụlọ unu agbanyekọrọ ihe na-ajụ oyi ọkwara ihe na-ede apụpụ ndebe unu agbanyụọ ya mee ike nsọda na ihe niile unu na-eyi uzu bụ ihe anaghị eme ka prepaid meter na-agba ọsịsọ bikos unu rapụ ihe a na-ajụ igwe ihe a na-ajụ ihe oyi na nke eji ede akwa na nke eji esi mmiri ọ na-aṅụ prepaid meter ana unu ya eji na-enwe nsogbu n'ụlọ hapụ ya ọ na-aṅụ sọ ụlọ na-anọghị n'ụlọ ọ na-agbanyekọrọ ihe niile ka okwu n'ụka hapụ ede ife ọkụ na niile nga na-eju ọkụ unu nke ji ada akwa na nke na-eju mmiri oyi na nke na-eju unu oyi unu chọọ ịpụ gbanyekọrọ ife ọbụla unu lọtazie ịpụ na agbanyezie ọ bụrụkwa na unu emeghị one a makwa na unu tinye nke 1,000 onye na-alọta tinye 5,000 ọ bụrụ anyị tinye nke 1,000 fe ihe asị anyị tinye nke 1,000 fe eme ya fie anyị tinye nke 5,000 fe eme ya fie ọ bụrụ fie ọ na-agwụ na ọnụ mmadụ na-eri enwere m nsogbu maka mụ ada anya ya ọmụ na kwụrụ fụ ụgwọ na-amụ ọkụ fanọdụ n'ụtụtụ fanọgide ruo na mgbanyụ ọkụ
Ọ bụzi ya. Ọ bụ ife niile m kwuo ebe ọ nwere onye ntụrụ aka. Mana ịchọzikwa ịtụ ịtụ ọ nwere onye ntụrụ aka. Mana ama nọọ ndị a nọ n'ụlọ ndị a ji wee mere na-egekwa ntị ka akọwara unu nwee ike ime ihe a nta si kọwara ọnụ unu ama nwe nsogbu ifo mgbaghasị ụnụ na-agbaghasị obie bie ọganepa unu ekwuchego nke unu chebezi anyị mmadụ ga-amse mepere ọhụrụ asị ebe a na-efo ihu ihe na-eme ebe a na-ele point and kill ebe a asị m isi ewu ma okwu ewu ma nkwobi ihe niile a na-ere isi mọtazi ebe onye oriri ka ịbụ ịbata ka ịkwụrụ m ga-alụ nsogbu adịrọ Silas Nwa Aba ngwongwo Silas Nwa Aba ngwongwo ọ bụ onye na-achọ gị okwu ngwongwo Silas n'anya ajarụ ngwongwo Silas Nwa Aba ngwongwo Silas Nwa Aba ngwongwo ọ bụ onye na-achọ gị okwu ngwongwo Silas n'anya ajarụ ngwongwo Silas Nwa Aba ngwongwo. It's working perfectly. This place is mechanics. The motor, everything is okay. We change many things. Thank God, our shop is come. It was saying all these thieves where did that place. They for don't say this motor. This motor, na correct motor. Na high on that. Come on, see, they come with this style. I don't get money. See, we change fuel pump. We change carburetor. 2. We change brake box. 3. Alternator, we change alternator. We change everything. We got other things we change when we don't remember ourselves. So how much with the money now? 300,000. Want to share with you? But you don't share for me. We even change them. Yes, we change that one. I will be a one beja. That one say listen for me, Jare. We change them. We follow. We change them. Talk to you. No, we change them. I don't want to talk to you. Let me get everything without Silas, that's 300,000. Backing crown over me, go back it down. And when you sell it, my own change you and go down. Take your phone. I will be make you know they do like this. Give me like Jare. You don't want to they go. Go I know the thief. How much you get? You will not be say you be never. Where you come out? Where you do all this? Fumi. You know, so all this why I don't tell you, say, I make you come enter my house, I enjoy the fear. The fear, my mother. No one knows she knows sense. Enter my house, I happy you. I know, say, like, I like you too. Why you going to say you don't know say as you don't know Silas any problem whether I go to the see if anybody will be saying want to they give a wahala carry am go everywhere they know you know get solution can I come to my shop Sila Nwa Aba I go handle am I tell you the truth now see I tell you see me Sila Nwa Aba I don't finish.
Silas Nwa Aba. Silas Nwa Aba. Onye na-achọ gị okwu. Silas n'anya jara. Now even make me tell you, say make you. So I detach your own right jar. You don't buy nothing for my hand. Your own to do your own side of the work. You know, Silas. I don't get money. Silas. Make you tell her how much you hold. If you pay first month, don't be saying you go need to go carry a Silas. You tell how much. Inside my room. How much? Oh, look. Have you seen? Silas. Ẹ ṣe yẹ lórí. Yeah, no, make you know the best. Now you the best. Don't tell her how much you hold. Hey, lowo, I don't get money. I don't get money. No, I don't get. This is where you put me change. Come on down. Silas Nwa Aba. Silas Nwa Aba. Ọ bụ onye na-achọ gị okwu. Silas n'anya jara. Silas Nwa Aba. Ahịa keke shalụ. Achọrọ m bọtụl biya atọ ebe a. Ị wetara gị nyekwa m nke a m na-enyo origin bitters gị nyekwa m. Karo na ọgbọ ọda ahụ maka ị na-aṅụ ihe niile. Ị ga-aghọta kamgbe abalị abụọ anyị ahụghị ọkụ. Etinye ọkụ taa, echi ya agwụ. Anyị pụọ n'ehihie anyị na-anụ ya ọka na-anọ. Abalị ka anyị na-eji aga n'ụlọ ịma ana na ọdịọrụ mmadụ na-azụ. Amachakwa m ka. Anyị lọta ndị anyị na ha bi na ya dị a na-akọrọ anyị akwụsị ọka agwụla. Ihe nke agwụla m ike m sị ka m wee godi nke a wee butugodo onwe m. N'elu anwa Na anwa achọdo m ịma cha cha. Ama m ihe na-eme ihe nke a sị wetara anyị prepared meter. Wetara gị biya atọ na Original trophy atọ na origin bitters. Oh, ahịa m ka m na-ere. Ma ọsịsọ biko. Oga Silas. Anyakwa. Anya live. Ndị otu kemgbe ndị akpọ gị ndị akpọ ọsọ Hapụ ihe anyị na-akọ. Silas, hapụdịrị m aka ememme ịgwa m sị chọrọ ịzụ ahịa. Ọ bụla gị na-eme ka mmadụ ị ga-akọwatara m mara ihe ị na-eme m na-akpọ gị na-aga isi ebe gị. Na mụta ka o mewe ọsịsọ biko. Eziokwu kwa ya ọnụ. Silas. Gaa ka ị nọbeziri na-ekwuzi ihe nwa agbọghọ. Nye m Silas. Ọ nke a ka m ji ebute onwe m. Silas Nwa Aba. Silas n'anya jara. Silas Nwa Aba. Baby, onye elewe gị ya agba nkịtị. Ịmakazi ebuka ha n'abalị a. Mee na ọsịsọ oge adịrịkwa ọ. Echekwala ebe ahụ anyị na-akwado nga anyị ama ngazikwa ebe ahụ. Anyị ama ngakwa ebe anyị nụkwa ihe a na-ekwu nọ ndị na-achakashi ike na ha na ebe a. Hapụ ihe anyị na-akụ. Ndị na-agba ọtọ. Ndị na-agba n'ọtọ. Hapụ ihe ahụ. Anyị were wig anyị ekpuchi ihu anyị were makeup mee ya wede gama n'ọnwa anyị nwa nọdụ. Ịmakwa anyị na-ekwu mbịa gị ebe ahụ oyi nwoke ahụ ka ha mara mma nwetara ụbọchị a ọ bịa fụzie m nekwa anya ka m aka m adị ọkụ ya ọ bụzi na ije ebe ahụ nwanne nwoke fụga ebe ị na-aja kachi nke isi na wig ga-ekpuchi enwe ihe ha ga-ahụ anyị hapụ ihe anyị na-akụ ọsọ gị bi na obodo
O nwere ndị hichara gịnị ọsọ gị bede enweghị na ka ime n'ọfịs oge adịrụziro onye na-agụ bịawa ya ma mara mma nwoke biko eji ebe na webe na ụlọ ego ọkụ kịta isi gịnị biko nwa kpacha anya gị ihe ji ebe inye m ego ọkụ ụkọ m gana mwachi anya ịma ọgwụ ihe na-adọkọ gị n'anya enye chọrọ nye m ego ọkụ Max chere ọwụ ihe eji abara mba nke a abachi amụ anyị na-akwado ọpụpụ ugbo ihe ka anyị na-anọ ebe a ọ bụrụ na egiri na-emezi elu ọ bụrụ na eji egwere acha nchachi fụ mebata mgbe ego ọkụ Max nwa chere ọwụ ihe eji abanụ mba nwa chere anyị ga-enye gị ego mụnwa ga-ewetara gị ọkwa ego ọkụ aga m ewetara gị tupu anyị apụ m ga-ewetara gị Max nwa gawa m ga-ewetara gị gaa n'ụmụ ụlọ lekọtacha ndị niile na-eyuzu ihe nnukwu ndị na-eyuzu ihe buru ibu n'ime ụlọ ha ọ ndị ga-akwụ ego buru ibu anyị nwaka ihe anyị na-eyuzu anyị na-ehi n'ebe a n'abalị akwaghị na-apụ apụ gị ihe asa ya ewezgo because of Corona ewezgo because of Corona Maazị gawaze nsogbu oge nsogbu adịghị na mgbe ewezụga karo gịnị eme ịmakọta ihe pụrụ ime ụzọ ka mmadụ na-egheli anya chelu isi nọ karo ihe ọ na-akpọ gị ya nekwa ya ka m gwa gị ego ahụ ikwe nkwa na ihe akwụ oge ya akwụ ọ gị ga-akwụ ya ego mama ha abalị ụlọ ma ihe mmiri anyị pụọ ga mgbe anyị pụrụ pụọ na ya etipụnụ na akụpụnụ onye ọlụ biko ka ejebe na ndị ọlụ amasị ya
iche na anya nwere ife ime ndị otu gị na-akpọpụ ike nke tinyekwuru na kiatika na-enyekwuzi nsogbu ma osi ebe bute ịma abakara m ya mba mbọsị ya bakasịara ya arụ kemgbe ahụ kwezi m ṅụrụ mmiri tọgbọ iko n'ala maka na mgbe ọ bụ na ego weta nka anụ nwee bakasịara ya arụ sị ke nke rụbụzi mgbe ọ bụ na ego ọ gị maka nna alụta enye emepe mụ na nchekwa akụ na be gị mma alụtazi ego m eji wee kwado onwe m maka echi ọ na-asọ nsọ na-asị na unenu nke a apọlọsụrụ ya unenu nke esteti nke alụkasịa m nkwọ negasị debesie ebe niile a na-asị apọlọs esteti ịghọtago bakasịa kemgbe ịghọtago onye abịa ime ịghọta na ala ife ndị kiatika na-eme achụbazie gị ka asị n'igbo onye iro jiri eke egbue mgbe a feso ugbe aka na abụ aka na anyị akpacha nnọọ ịma ife mena mmadụ abịazi ibe ọnụ na anọ mụkwanụ maka ndị eke ndị oshi ga na-akpọpụta ndị eke fa bụkwa ndị oshi maka na ndị oyibo si na fa bụ ka ebe ana yunifọm ambrọba ndị oshi fafụ na ala ọkada ba na-apịa katikati ka enwude na arịa ma na-ego abịa iweluzi ego nwa afa wee gbapụta onwe gị gbapụta meshin onye mere mmadụ abịa ọ bụrụ na na nwere ọnọdụ echetazi ana m echeta ọnọ ndị eke eme bụ na mụ na ya efu a mụ na-echekwa echeka m ya nnọọ echeme karịa ka isi chee ya ịghọtago mana nọdụgodo ji kwụrụ chim maka na anyị na-akpa ọfụma ana m echi ya na-echekwa ana m asị eme ka m chọọ mbịa chọta ma na ya ka m gwa gị ka mbọsị ya pụta ka anyị nọrịa ka anyị wee kpa mba cheregodo na esi m ọrụ abata ka ndị ọgwụgodo arụ mgbe m nwụsị arụ kwadobezi ọrụ mgbede ihe chikwa m na mgbada igbo iti ya ichie n'ime ọkwa nna bụ enyi ọma ọbụ ibe ahịa ogbunigwa gị aka Silas Nwa Aba ngwongwo Silas Nwa Aba ngwongwo ọ bụ onye na-achọ gị okwu ngwongwo Silas n'anya aja arụ ngwongwo Silas Nwa Aba ngwongwo Silas Nwa Aba ngwongwo ọ bụ onye na-achọ gị okwu ngwongwo Silas n'anya aja arụ ngwongwo
Silas Nwa Aba Silas Nwa Aba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya aja arụ ngwongwo Silas Nwa Aba